na-eme n'ụwa. Ụwa dị ogbu, ihe na-eme n'ime ya dị omimi. Anọgide otu akụkọ adapụta, ajụwa ebe mmiri siri gbarụọ. Mmadụ ga-anọ n'ute ọrịa, a na-atụ anya ọnwụ agbafuo. Onye ahụ gbakezie, ọnwụ abịa zuru ya. Ị ga-ahụ onye ahụ siri ike, ihe ọzọ ị ga-anụ bụ na o jewala. Onye ahụrụ taa anaghị amazi ma a ga-ahụkwa ya echi. Ihe na-eme n'ụwa. Onye mmadụ tụkwasara obi ga-anọgide otu ụbọchị gbanyere ya onyonyo, ị na-ajụ ebe mmiri nọ gbarụọ. Nwanne ga-anọgide otu ụbọchị mee nwanne ya ihe enyi agaghị emenwu enyi ya. Ị na-ajụ ma ọ bụ mmiri ka ọ bụ ọbara jikọrọ ndị a. Ọ na-ebido otu ụbọchị n'ihi na ihe na-eme n'ụwa. Ihe na-eme n'ụwa ga-eme gị ka ị na-ekele Chukwu na ọ bụghị mmadụ ka ụwa dị n'aka. Ọ bụrụ na ndụ anyị dị mmadụ ibe anyị n'aka, onye ma ị ga-ahụ nkeji nke ọzọ. Ihe mmadụ na-eme ibe ya ga-akụziri gị na ihe na-eme n'ụwa. Ndị eche na ha bụ ndị ọjọọ nwere ike obi ha dịcha ọcha, mana ụfọdụ ndị a eche na ha ma Chineke. Ndị a ọchị juru eze bụ ha na-eme mmadụ ncha. N'eziokwu, ihe na-eme n'ụwa. Anya kwesịrị iru onye ọbụla ala, a na-agba, a na-ekpere chi. N'ihi na ọgụ Chukwu na-alụrụ mmadụ na nzuzo karịrị akarị. Ihe na-eme n'ụwa, mana Chukwu ga na-echekwaba ụmụ ya. Ndewonu, abụ m Nwaada Anya na Dona